Adigo nyoso, denuwa adigo nyoso, adigi chasa, denuwa adigo nyoso. Nani Jesus niru, nani Jesus nazu, nani age buru pamni de adigo nyoso. Mame, Jidekwe maki jideremu, Jidekwe maki jideremu na. Oh, aniga jaya mao. The arrival of Abokudike Ihembosi remains at Ihembosi Social Club for last respect. Abokudike Ihembosi was one of the founding fathers of Ihembosi Social Club. He is a benefactor. He contributed immensely to the building, growth, and progress of Ihembosi Social Club. Today, the day of his burial, 22nd October 2021, his body is being brought here for last respect by the club members. You can see everybody is gathered to pay him last respect. Rest in peace, Abokudike Ihembosi. Your legacy will be forever. His remains finally arrives his ancestral home at Umuabu Ihembosi, Negusugo local government area of Anambra State. For Line State, you can see his children, his family, relations, and friends coming to see his remains and also clothe him as Omenala Ndi Igbo Akwa, bringing rapper, judges, and other clothes to cover him, to tell him to go in peace. Abokudike goes to church at St. Anthony Catholic Church, Ihembosi. This is where he watched during his lifetime. He contributed immensely in the building of this church. And today, his remains enter the church for the last time for prayers and holy mass. Honorable Chief Hyginus Udoye Mpona Chukwu lived and died a saint. Today, the church celebrates his life well spent. The life of a saint. They celebrate his contribution in this church as a community leader, as a warrior, as a builder, as a philanthropist. People have gathered to witness the funeral mass of this noble man. God, we pray through this mass and prayer done today in this holy temple, may you receive
Abakudike was in the internal may his soul rest in peace.
support ya ni kan neme Kedu ihe okwu ndụmọdụ na-agwa ụmụ ya? mba na agba ụmụ ya hapụ every day ha si take it o nwere chukwu maka ya ni dawo contented be having yourself love each other mostly contented and that was that thing. Anyị ma nwoke agbara mbọ na ihe kwasị ọfụma. Inye ka nna gwa n'otu na ndị ekpere ihe kwasị n'aka n'iru. Tinyekwa ego. Tinye ego nu oyibo akpọna m ihe oso mgbe. Nna m jisie enu m ike. Ọsọ gị ka ị ga-agba mmeri gị eze nna aka ya aka Jehova na-emere m mma ọlụ ebube ya ga-erugharị n'ebe m nọ isi ike ndụ ga na-adịghị ya tata ewo aka ya aka Jehova na-emere m mma ọ na-emere m mma aka ya aka Jehova na-eme mma ọ na-eme mma ọlụ ebube ya ga na-erugharị n'ebe anyị nọ isi ike ndụ adịghị ya tata ewo aka ya aka Jehova na-eme mma maka na o nwere ife na-aga n'elu ụwa nke ahụ Chukwu na-amasị
na-emenụ anyị bube Chukwu ụzọ maka na Jizọs bụ onye ndu. It's dancing time. obodo Igbo onye si na kwa ihe
gbala aka na-azụ anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na ọkọkwu ekwukanụ kweke ikpu ezioyi kisi azụnyeli chebenu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide nialisenu amazi n'igbo oke mana oke adịghị azụnye na chebenu onye akwanye buzinu kedugo osiganu anyị dị n'izugbo nkili anyị abụda n'iwu anyị jụba n'ụmụ nkiri anyị bụzi kedugo siganụ oyima ọ bụzi gị izemenụ oyima ọ bụzi gị izemenụ oyima ọ bụzi gị izemenụ oyima onye dizijinu ga na-akọnyenụ okwu onye bụziri ekwu n'udonu onye mena ndonu ya gị bụ gabazenu n'ilonu ị na-echisienu gọmọzienu onyenụ ọbụkọbụla osiri ibugozinu n'ọbasi ezi oyi mmụọ bịabanụ oyima ọ bụzi gị isemenụ oyima
onye mezi na donu ya kibu gọvanọ n'ilonu imechizi gọvanọ n'elu ọbụ n'ọgbasi ọbụ ozike ise mmenu Papa because of you, Olise because of you. Egu mukamuneti, Olise because of you. Oja mu wakamuna ku, Olise because of you. Eva makani na you, Olise because of you. Iberize bereku, iberize bulu bereku bereke. Nabiko nichimo Igbo Iwa bani elika anyị na-achọ Iwa ọma ka anyị na-achọ Nabekweru kwuzuru ike ohu Nabiko nichimo Chikwolise bịa kelie Onye ọma nke ka mụ na-akpọ Ọkwa nke bodogwu onye ekwuru gị Nabiko nichimo Ụmụ Igbo jiri n'ụwayo Ụmụ Igbo nuka mụ na-agwa Chukwu biko zọba anyị o Iwe ọma ka anyị na-ayọ Ibe anyị eri ka anyị na-achọ Ibe eri anyị uru o Ị na-anụgbo n'ụmụoli o Chukwu okike nke ka mụ na-ayọ Ewu o nwayọ ka m ga-eti n'egwu Egwu obili Igbo amaka ooo Iyere anyị ga-ejekwa bụ Ibe mụ na-eti bekwa Igbo Etikwene na mụ na-eti Ibe niile bụkwa kara aka ooo Ụmụ Igbo nuka mụ na-agwa Ewu o Egwu obili Igbo ka mụ na-eti Yoo kokoko Agali oru na dem nwa Chukwu biko zọba anyị o Olise biko zọba anyị o Egwu m nwere ike nno Ife nwa dị m egwu o Ijele njere merekwu Izere bulu ụzọ merekwu merege Nna biko n'ichimo Olise biko zọba anyị o Matolo se modo kwa umo Kidovu bụ na nya elive Na kidovu bụ na nya ya amụive Mmụ Igbo nuka mụ na-ajụ Ewu Ịma gwara m esela osika o Ịma gwara m anwụla ọkpọkọ o Oke ọkpọkọ na-elekwa ezule Morugo ka o si elu oyi Morugo kwa mgbe anyị ji eri Yoo kokoko Ibe
nwa dị m egwuo o nwere mbọsị nsị ka njụwa ọgwa nyabụ ibe ka mụ eme ibe nne m ebu ka osisi ọchukwu ibe nwa dị m egwuo dibịa sị m mụ jide ogwu ọgwa nyabụ ogwu ka mụ ji abịa dibịa tinye okokoko ịbụ ụzụ ka nna abụ ọsị m na-eji ntị nsị ya mba ebe aba kwuru ka m na-ekwu ohu na-ekwere egwu ka ị na-eti ekwe m nwaanyị ka ịgbagharị ọsọ nsị ka njụọ ndị amụma ụka n'ọkwa nyabụ ibe ka m eme ọnya m nwa tinye olololo ịhụ ụzụ ka nna abụ ọsị m ga-ekwe ntị n'olu Chukwu ga-ekwe ntị n'ihe nya na-ekwu na-ekwere egwu ka ị na-eti ekwe m nwaanyị ka ịgbagharị ọsọ chi m si m tibe egwu chi m ọ na-abụ ntụ ka m na-atụ na kedu onye ya etile eme ịgwa m ohu nna biko n'ichi m okwu obiri igbo na-ekwuo egwu obiri igbo ka m na-eti ndelerike ihe ideredere buru ụzọ were kwubere gị oo iwo ụwa gbuo Chukwu idereke were ize were kwu nna biko n'ichi m akụ nwa ezigbo biri igwe ụwa bụ onye nwụrụ ọbịa kwa ụwa ọzọ onye mụrụ nwa na-anwụrụ anwụ ụmụ Igbo na-abụ ntụ ka m na-atụ egwu mmụ nwaanyị na-atụ m egwu mmụ nwaanyị atụgbue m nwoke jezie na-enyasị anwụ mmụ nwaanyị abịa bịa ibe n'ihe ego ọgwụ ọcha ka eji wee gba ọgwụ mma mmụ nwaanyị uru ka m na-ajụ onye na-eji ọchụ ojegolu ude ọzịkwa ebe ọma ka anyị na-achọ iheriherize were kwu iheriheri buru ụzọ were kwu mere gị nnabigo n'ichimo onye si na nya bụ odogwu na-ekwe mmụ nwaanyị ka ịwagharị ọsọ ọkwa nwaanyị ike ji enweta odogwu ụmụ Igbo unu ka mụ na-agwa okolobịa bido ịzụ abịa were nwaanyị buru ụzọ na-ekwe gị na-ekwe n'ibila ohu na-ekwe gị na-ekwe n'ọnwụ gị nwoke jezie na ịgbasịa mbọ both physical and spiritual mmụ nwaanyị abịa bịa ya duo onye arụ egwu mmụ nwaanyị atụgbu egwu ohu Chukwu biko zaba anyị o Thank you.
Libe. Olóńgbàmà ìtú ewu àkọ́. Ìtú ewu àkọ́ fúnra lọ́mọ. Dàmìlì àtúntò. Àtúntò wọ́n ní ìjà. Onye mmelụ biko lụta ọgọmụ mmelụ gị mma medaba m mmelụ gị mma medaba m nwanne m mana mmelụ gị njọ kpawara m ọzọ enugo na ga-emaga mma ewu mee ike wuchi m ife mbọlọ nya ka m na-ebe egwu m ka m na-eti eyi ị na-anụgo egwu n'ala n'elu ekozi elu nọ n'ọdịbendị na-alụsi ọrụ ike mgbamee ụmụ obili Igbo abịagokwe akwa enu nya ka m na-ebe ị na-anụ ka m na-ekwu akwa enu nya ka m na-ebe Olisa akụ nwa fọrọ m na-ekwu mụ na okpu ọzọ nwanne m n'ife Chukwu kwuru ka anyị na-eme ozi ọma nya ka anyị ji eje ewu mee ewu chi m ịma na ọdịbendị na-alụsi ọrụ ike ntị ewu mee ewu Chukwu ntị ewu mee ewu Chukwu agwalele nya ka m na-ebe n'ife Chukwu kwuru na nya ya emela Olisa Olisa Chukwu ntị ka nkọlụ gị akịkọ ị na-anụ ka m na-ekwu ị na-anụ ka m na-ebe akwa ka ịfụ na ọ ga-amaga mma onye fụlụ ọkọnya mebe ị na-anụ ka ekwu na-ara n'igbo unavuga egwu ka o si ara unavuga egwu ka o si ara ya owe unavuga egwu ka o si ara ya owe n'elu n'egwu ka o si ara ya ego ịbaba owe unanuga egwu ka o si ara ya owe akịkọ nya ka m ji abịa ị na-anụ ka m na-ekwu ọ bụ na mmadụ meeli ka ife dị mma nwanne valụkwa anya maka na ime velo ya ịdọ nke ya onye mmanye ya wee bịa welu nwayọọ pịka ọnya mma nwanne nge na-akwa eme ị na-anụkwu n'umu eziokwu nye ka m na-ekwu n'onwere obu ọhịa ịmụ nwoke anyị niile dị ewe mmekọ ụmụ nwaka mgbe anyị na-emekọ ụmụ nwaka nna ihe nwere ego ma ncha anyị wegova akwụkwọ wegosịa yunivasiti weluwo ka anyị chọba ọlụ ịmakwa Olisa enwela ọlụ ma ncha ọkpọ ma akụ nwafọ na aga m ejegwa obodo oyibo nluwe obodo oyibo gbafa mbọ na chimu ya enyelụ m aka mkpata ego wee nata mgbe afọ mviche na mmanya mmiri mkpata ego wee nata mgbe afọ mviche na mmanya mmiri nsị mkpata ego wee nata na ụmụnne m ga-adị ka mmadụ n'ọbụ niile elu anya na nna m enwela ego ma nja maka niile elu anya na nne m enwela ego oyibo
wegwuve nyawo wegwusie nyawo anya mmiri weju mmiri mkpọnye ezigbo ọyị m ikeje n'obodo oyibo ịnanụ ka m na-ekwu onye ji na mụ ya nye gị itinye nke gị n'ego ga-agbagote anyị wetụvalụ otu oge esi jebe obodo oyibo ngwa kpakọta ego nyanwa na nwunye wee kpata ego ewe mebe akwụkwọ obele oge jebe obodo oyibo ịmakwa otu Chukwu si alụ ọrụ otu obi n'igwe si agọzi ndị ya ọnụ ọnyafe ọya ezinata ma ị gaghị bulu ego wee nata ị na-anụ ka m na-ekwu ehihie ịgbamowe ọgba mma bụ nwa bụ n'ebe chọrọ nya ka m ya emelụ gị ọgwọgọ gị ka m ji jebe ọgwọgọ gị ka m ji kpata ego ọgọ m merụ ezigbo ọyị m ọgwa nya ka m na-erizi ọgwa nya ka m na-eri egwu anya ọgwa nya ka anyị na-eji ọga maka mma ọga m na-eme ọgọ m onye mmelụ biko lọta ọgọ m mmelụ gị mma metakwa m mma mmelụ gị mma metakwa m mma nwanne m mana mmelụ gị njọ kpagara m ọzọ asị m mmelụ gị njọ kpagara m ọzọ ome mmanya na mma ya na n'ife niile n'isi na-achị n'aka alaka bụ nya na-edu n'ụfọdụ gosila akwụkwọ ma fe nwere ego ma ncha va na-asụsi oyibo ike ma mkpata ego na-abịa alụ ịgụ akwụkwọ bụrụ inwe ego ịgụsị akwụkwọ nwanne nweta ọrụ ọgaranya na-esi na Chukwu ma ịgụlụ akwụkwọ ma ịgụlụ akwụkwọ ncha ga-ewume ewuchi m ife mbọlọ nya ka m na-ekwu eziokwu ka m na-ekwu n'okwu eziokwu na akwụkwọ ọmalụ mma ma ịgụsị akwụkwọ nwanne nweta ọrụ gị yala ịmasị oyibo ma gị enwere ego oyibo n'ife niile na-esi na Chukwu ị na-anụ ka m na-ekwu ife niile na-esi na chi ịnụsi ego mụmụrụ akọ ma ịchọ ibulu ego a na-akpa akpa nwanne ego na-eme ka nwụrụ ọ bụ na ịkpata ego welu ya mepụta ibe ga-enye gị ego ma emesi ya eluigwe nye n'ọnụ ka ọ kwụsịa invest your money ndụmọdụ nya ka mbụ ga-eji invest your money maka na ego ụwa na-eme ka nwụrụ ndị Igbo kwuru okwu ese na ibe onye lili nya ka ọ bụ na mmụọ ị na-enye anya na ọbụbụ eziokwu ma ofe ife na-ekwe m igwe ilisi anya n'ọnụ maka emela ife a na-ahụ anya ọ bụ onye ga-ekwu olu gị mma ajụ ọjọọ nya ka mmụọ na-ajụ wele ego mepụta ibe mgbe afọ ego na-abịaghị nso ọ dị onye mali kọmiti abọs onye na-ejekwa na-eme n'ọrụ ukwu ọ bụ mgbe ọrụ ị na-eme mmemme ka anyị mee ka anyị hazie mme gị bụrụ egwu a na-ahụ ya na WhatsApp, Instagram, Facebook na YouTube o wee na-aga anyị nwere eme mmemme a na-eme ozugbo a na-afịa n'obodo